Ndị be anyị, ekene m unu. N'ụbọchị nke taata na Cultural and Value TV, inu anyị atụmakọ ọkwa anyanwụ inu na-asị maka eme ka aghọtacha mmanụ ezuekwu nke dị n'iru ayafu. Eme ka aghọtacha mmanụ azuekwu nke dị n'iru ayafu. Mmebu ụzọ kọwaa ife wụ azuekwu, kọwachaa ife niile dị n'inu azuekwu. Ekwu wụ ngaji, ekwu wụ ngaji nke ụmụazị kịta ma mmadụ niile maara. Ndị Igbo wee sị na eme ka aghọtacha mmanụ azuekwu nke dị n'iru ayafu. Ịma na ngaji ma ekwu eji ya ekwu ife. Onye pụtara were ekwuo nri, kwuo ofe, kwuo osikapa. Mana mgbe gboo a na-enwelo ife eji agbanyalụ mmanụ, ma mgbe a na-ele mmanụ mana enwe ife eji agbanyalụ. Ihe azuekwu, ekwu nwa ife eji alụ ya bụ osisi. Ọ dịkwa emi hinne, ọ dị enwe ukoro hinne. Osisi ka ndị Igbo gboo ji were. Nke eje ebe a na-ele mmanụ, onye na-ele mmanụ were ekwu afụ tinye n'ime mmanụ ka o kute mmanụ wee kiri n'ife ihe eji wee na ma ife o ji wee lesi. O wee sị na ebe ka aghọtacha mmanụ azuekwu nke dị n'iru ayafu ka ọ na-ekutie n'ite ma ọ bụ n'ebe ọ na o si wee na-ekutie. O nke ya dị n'azụ ya na-atụpụ. O wee sị na onye ahụ mee ka ọ wechata mmanụ azuekwu si mba na nwoke ya narị n'iyi n'ụwa, otu ụwa si wee dị ka ibe isi narị n'iyi. O sị na o mee ka ọ weta nke azuekwu afọ nke dị n'iru ayafu ka ọ na-ekwu nke afọ dị n'iru nke a na-ayafu na ọ na onye okwu uche ndị si na fa maka ife na nwoke ife ya na ya n'iyi. O sị mba ka ọ na-ekwutezi nke iru afọ nke na-ayafu na nke na-esi n'azụ ayafu. O sị mba ka o rute ya uru nke azụ afọ, mee ka ọ tọọ na ya lia ngaji nke dị n'iru ayafu. Mgbe afọ obere ife emebiela ya nnekwu ife. Inu nke nwa nkọwa akọwago m nkọwa inu maka nkọwaza ife wepụta. O nwere ndị be anyị na-agba mbọ. Ọ ya nọ na Lagos, nọrọ obodo oyibo, nọrọ n'ogbe, nọrọ ebe ọ na-agba mbọ. Ife mee na Lagos, ọ sị mba ka nje na Lagos. Mmanụ na Lagos ka ife na-enye ya ego nọ. Ọ sị ka o jee n'ebe afọ ka ife ọ na-enweta nnekwu ego ebe a. Ọ nụkọtazi ofu ụbọchị ọ na onwe obere nwa aka na-amalite nọ n'ụlọ si na-eme afịa. Ọ sị mba ka o jekwuo n'ụlọ ka anyị na-eje zụọ afịa. Ọ na-abịazi n'ụlọ afọ ka ebe afọ ọ na-eme na Lagos na-emebi n'ala ya. Ọ na-edi ọzọ otu afọ o si adị. Ọ maka ị na-eme ife ị na-eme n'oke na-abụ emena ka ada elitecha ife ụwa niile na-elele. Maka ime ka ilitecha ife ụwa niile na-elele, ndị ụta ya atakwa ya. Ị chọọ ime ife ime ọ dị n'oke na-abụ maka ndị Igbo ji esi na ife na-adị mma n'oke na-abụ na ọga n'oke adị azụwa ife. Ndị be anyị, ọ na-emụta ife n'inu nke ntụ, biko tụsaalụ m ozi a ma sendị alụ nya ka ụwa niile wee na-anị ya. Ndị be anyị, ọ ga-adịrị anyị mma. Biko tụsaalụ m ozi nke inu Igbo nwa nke ntụ, tụsaalụ nya ka ọ wee dịrị onye ọ nọ na mma. Ngwa.